na dịka isi ngwa verb root. N'oge dị otu a na-ede ya site n'ịgbakwunye ya nganihu ma ọ bụ nsonaazụ, which means na itself is a verb root isi ngwa. To use it in a word, we can either affix a prefix or a suffix on it. Na mkpụrụ okwu anụnwa bụ napụrụ, we have na as the verb root isi ngwa. Pụrụ is a word that is being affixed to the verb root, which is na, to form a new word, napụrụ. So in this word, na-arụ ọrụ dịka isi ngwa verb root nke nwere mgbakwunye nsonaazụ. Mana is another word. We have na, which is the verb root, and we have a word affixed to it, ma. So in this word, na-arụ ọrụ dịka isi ngwa. Nke a bụ ahịrịokwu eji mkpụrụ okwu ndị a wee mebe. The first one is ndị agha napụrụ ya mma ahụ. O kwuru okwu mana okwu ya abaghị uru. Na dịka enyemaka ngwa na-enwe akara uhie. Remember, enyemaka ngwa means auxiliary verb in English. A na-eji akara uhie wee jikọta na omekangwa ọnụ, n'ihi na omekangwa anaghị akwụrụ onwe ya n'ahịrịokwu. So you use hyphen to connect na with a participle, because the participle doesn't stand on its own. If it does, the sentence will not have a full meaning. Example: ha na-abịa bem. In this sentence, na na-arụ ọrụ ebe a dịka enyemaka ngwa, mana n'ụzọ pụrụ iche enyemaka ngwa nke na-enwe akara uhie. If you are to say ha abịa bem, you will find out that this sentence doesn't have full meaning. But when you say ha na-abịa bem, it will have a full meaning. Ya bụ na n'ebe a na-arụ ọrụ dịka enyemaka ngwa site n'ịgbakwunye ya akara uhie. Ọmụmaatụ nke ọzọ bụ Anayo na-eje akwụkwọ. Eje is a participle, omekangwa, na n'ebe a rụrụ ọrụ dịka enyemaka ngwa nke nwere akara uhie iji nyere mkpụrụ okwu bụ eje aka n'ahịrịokwu a ka o wee nwee nghọta. Anayo na-eje akwụkwọ. Maazị Ude na-agba ọsọ, na n'ebe a na-alụkwazi ọrụ dịka enyemaka ngwa nke nwere akara uhie. Na dịka enyemaka ngwa na-enweghị akara uhie. Nke a na-arụ ọrụ mgbe mụ na-abịa n'etiti na ebe a na-agbakwunye nganihu a na. For example, ana m eje ahịa. Na n'ebe a agbakwunyere ya a ma tinyekwazịa ya m
ka ahịrịokwu a wee nwee nghọta. Wee sị na n'ebe a ọ na-arụ ọrụ dịka enyemaka ngwa mana na ọ bụ ụdị nke na-enweghị akara uhie. Ana m eje ahịa. Ana m aṅụ mmiri. Na dịka enyemaka ngwa njụ. Nke a na-enwe mgbakwunye nganihu a na nsonaazụ y because they want the sentence to have a negative connotation. That is why it will have a prefix a and a suffix y. For example, anaghị m eje ahịa. Anaghị m eje ahịa. Anaghị m agba bọọlụ. Na dịka mbụ ụzọ na-eso okwu bidoro na ụda ume. Mbụ ụzọ is called preposition in English language. A na-eji rikom elu were anọchite anya ụda ume dị na. So you use apostrophe to replace a that is in na. For example, if a word that follows na starts with a vowel, you will replace the a with an apostrophe. Nnụnụ nọ n'elu osisi. In this sentence, there's supposed to be a here, but because the word that follows na starts with a vowel, you remove the a and replace it with an apostrophe. Ewesi na mgbe nke a mere na n'ebe ahụ na-alụ ọlụ dịka mbuzo. Nnụnụ nọ n'elu osisi. Azụ dị na ụlọ. Nna m bi na Onitsha. Na dịka mbụ ụzọ na-eso okwu bidoro mgbochiume. Ọ bụrụ na mkpụrụ okwu na-eso na jiri mgbochiume wee bido, ụda ume nọ na ahụ agaghị adapụ. Ụda ume nọ na ahụ agaghị adapụ. For example, Okeke bi na Sokoto. In the last slide, we use an apostrophe to replace a because the alphabet that follows a starts with a vowel. But here, the alphabet that follows a starts with a consonant. Therefore, the a will stay. Mgbe ị hụrụ nke a n'ahịrịokwu, mara na n'ebe ahụ na-arụ ọrụ dịka mbuzo, mana ọ bụ mbuzo nke na-eso okwu bidoro na mgbochiume. Okeke bi na Sokoto. Anụ ahụ dị na ngịga. Amaka na-arụ ọrụ na Zaria. Na dịka mbụ ụzọ na-eso okwu bidoro mmiri ụda ume.
Ọ bụrụ na mkpụrụ okwu na-eso na jiri mmiri ụdaume were bido, ụdaume nọ na ahụ agaghị adapụ. For example, ọ nọ na mmiri. We know that we only have two semivowels in Igbo language, which is me na ng. Ọ nọ na mmiri. Na n'ebe a na-eso mmiri ụdaume mma. Therefore, the A will stay. Mgbe nke a mere, ọ na-arụ ọrụ n'ahịrịokwu ahụ dịka mbụzọ nke na-eso okwu bidoro na mmiri ụdaume. Ọ bịara na mgbede. Mma ahụ dị na nkụ. Here we have the meaning of the words we use in this lesson. The first one says mgbakwunye. It means affixes. Second one, nsonazu, suffix. Nganihu, prefix. Nonetiti, interfix. Omekangwa, participle. Ngwa, verb. Isiahiri, subject. Nara, object. Here we have a couple of lessons that you have to take on your own self to examine if you've learned one or two things from the lesson. Deputa ọrụ na n'ahịrịokwu ndị a. What is the work of na in this sentence? The first one, Uche tere ofe mana ọ tọghị ụtọ. So, kedu ọrụ na ahịrịokwu anụ a bụ Uche tere ofe mana ọ tọghị ụtọ. Ube na ọka. Third question, ha nọ n'ọgbakọ n'ama. Sọpụrụ na agụ akwụkwọ. And this brings to the end of our lesson today. Do not forget to follow, subscribe, share, and like our social media platforms. Ndewonu. Kemesia. Our teacher come talk say anybody. We talk any vernacular. We talk